Osote Gọvanọ Anambra Steeti Dr. Onyekachukwu Ibezim ekwuena na ọchịchị Gọvanọ Chukwuma Soludo bụ nke na-agba mbọ izute ihe ọbụla. O kwupụta nke a sị na mkpọtụrụ iru ọkpọtụrụ ndị okenye nakwa ndị ike dị n'obi n'ihe mmemme mere na Anambra Steeti bụ oke ihe. Ndị Anambra Steeti ka o sitere na akparamagwa ya na-egosi na ọ bụ gọvanọ onye na onye ọbụla. Osote Gọvanọ Ibezim mee ka amata nke a n'ihe mmemme gọọmenti chịkọba Nemiel's House Ọka iji wee kwanyere otu onye nwaafọ obodo anyị a nakwa ndị ụwa na-atụ n'ọnụ ndị ike dị n'obi ugwu yana ha efu iru na erubo Prince Atọ Eze bụ onye gbara afọ 75. Onye na-eweta ihe na-eme n'obi gọọmenti Emmanuel Okonkwo n'ebe a o wetara anyị ozi a ka anyị sonyere ya. Aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim nọrọ oge ọ na-ekwu na ọ bụ nnọọ na obodo ọbụla ga-aga n'iru na a ga-enyere ndị ọ na-enweghị ka ọrụ aka n'obodo ahụ ịhụ na ọ nwee ihe a na-alụ ma ihe a ji enyere onwe ha aka. Kwue na ọchịchị ọkammụta Chukwuma Soludo na-agbanyesi nnọọ ike ịgbanwe ọnọdụ ndị ọ na-enweghị ka ọrụ na steeti a ma mee ka ndị ụwa na-atụ n'ọnụ na steeti a bụrụ ndị ga-esi n'ụbịam ọnụ ntụ wee pụta. Dọkịta Ibezim gazi n'iru wee kenee Chineke maka ndụ o nyere Prince Eze ma kenekwazie nwa amadi ahụ maka iji akụnụba Chineke nna ji wee gozie ya na-enyere ndị ọ na-enweghị ka ọrụ aka n'obodo. N'aka nke ya, onye ji ọkwa chairman Anambra State Disability Rights Commission bụ ọkaiwu Chuks Ezewuzie kenere nnọọ Gọvanọ Soludo maka ya bụ ihe ọchịkọba nye ndị ike dị n'obi na steeti a ya nakwazi ugwu ọ kwanyere Prince Eze n'icheta ọmụmụ ya, ebe ọ kọrọ Prince Eze dịka mmadụ ji ihe ọ nwere enyere ndị ọ na-enweghị ka ọrụ aka nakwazi mmadụ na-agbanyesi nnọọ ike oge ọbụla inyere ndị ike dị n'obi aka na steeti a na Naịjirịa gbaa gburugburu ma kọwaa ya bụ ihe mmemme dịka nke pụrụ iche na nke ha na-enweghị ike ichezo echezo. Ọkaiwu Ezewuzie gaziri n'iru kpọkue gọọmenti ka ọ bụrụ onye ga-agbanyesi nnọọ ike ịdị na-etinye ndị ike dị n'obi n'ihe niile gbasara mmebi iwu nakwazi nkwalite obodo, ebe ọ kọwara ndị ahụ dịka ndị chọrọ ezigbo enyemaka pụrụ iche n'aka gọọmenti nakwazi aka ndị eji okwu agba izu. N'ịtụnye uche nke ya, onye ji ọkwa onye ọchịchị nchara oge nke kansụl Anọcha bụ Chief Gerald Ọzọ nọrọ oge ọ na-ekene Gọvanọ Soludo maka ịchịkọba ya bụ ihe mmemme nye ndị ike dị n'obi nakwazi ndị ụwa na-atụ n'ọnụ na steeti a. Kwee na ya bụ ihe mmemme bụ nnọọ nke kwesịrị ekwesị ma bụrụ nke kwesịrị nṅomi, ebe ọ kọwara Prince Eze dịka ezigbo mmadụ pụrụ iche nke ji akụnụba ya wa na-enyere ndị mmadụ aka. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.